You know no more. Ain't anybody chance. No grief for anybody. Why? Don't do that. Be a man. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem anụ ekelekwa m unu ebe nsị ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị Simdat ha asịrị FM aka ma bụkwa nwanne gị nwoke 042 Solex onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi nke anyị si n'obodo Opi nke nọ n'ime okpuru ọchịchị Nsụka na steeti Enugu wee nweta, bụ ihe onyonyo na-egosi ebe ọtụtụ ndị ya bụ obodo nọ n'anya mmiri ebe ha na-ebe akwa na-eru uju n'ihi ọnwụ otu nwata nwoke, otu nwa ikorobịa onye nke akọwara dịka Chianugo onye dị afọ 24. Kedu ihe mere ebe ahụ? Ha sị na ya bụ nwata nwoke ka ọkwa na ya bụ nwa ikorobịa dara ebe ha na-agba egwuregwu futbọọlụ ma nwụọ. Ma ya bụ ihe onyonyo nke anyị ga-enyo anya na ya ugbu a bụ ebe a na-eli ya bụ nwa ikorobịa. Dịka anyị ga-ahụ na ya bụ ihe onyonyo, ọtụtụ ndị ya bụ obodo nọ n'anya mmiri wee nọrọ n'ịkwa akwa na ite ikekere eze n'ihe iru uju n'ihi na ya bụ nwa ikorobịa onye nwụrụ bụkwanụ onye a na-eli n'ihe onyonyo a. Ha kọwara ya dịka otu onye nke imirikiti n'ime ndị obodo ya ma dịka ezigbo mmadụ na-anaghị achọ nsogbu, ma site na ekpere ka ọkwanụ ka nsị ọfọ ha na-agọ na ili ahụ mgbe a na-eli ya bụ nwata nwoke. Ọ na-egosi na ha nwere nkwenye na ọ bụ ogbugbu ka e gburu ya bụ nwa ikorobịa onye nke aha ya bụ Chianugo egbu. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere bụrụ oche gị kpudobe nso ma nọrọ ala ka anyị nyọ anya na ya bụ ihe onyonyo ma hụ ka o si wee gaa n'obodo Opi nke nọ n'ime okpuru ọchịchị Nsụka na steeti Enugu. Ya mere asịla na Solex si kama dere onyonyo ya. Mana ọ bụ na mbụ na-ekwu enu na ịka m dị ọcha Chianugo eleje ọ ga ije jere anyị ndị amosu niile nọ n'eze nekwa, ndị niile na-agwọ eje ọgwụ n'eze nekwa. Chianugo ma alakwule ifeọma ba alata si lamụ Ashwa na azụ gbada, ashwa zagada. Chianugo videre anyị ụzọ. Your name will go down in history. Chianugo an mekwe gị nkwa sị na ịrịma anyị bụ ọma bụ eze nekwa, anyị mara ndị anyị na-eze, anyị mara ndị ji ihe na-emebiri anyị ala. Chianugo mgbe akwa gị na-egbu ya ga-ebule Ise ashwa na azụ gbada. Chianugo akwa akwụkwọ maka anyị anaghị akwakwa apịa opi na-atọ anụ eke gị nene ọ bụ na-eji ihe onye na-anya na ịna anya ada. Ana m arịọ gị nene biko gbalie eleji agba onu ume meritere ọgbalide se repeat kwale n'isi febia na eleji asị m eleji agba onu ume meritere ọgbalide se repeat kwale n'isi febia na eleji. Chianugo eleje gbali ije n'isi ezinụlọ gị. Ekwele ga nwoke metakwa na ezinụlọ nna gị, ekwele ga nwaanyị metakwa na ezinụlọ nna gị. Ị nọ na emo enyela anybody chance. No grief for anybody. Chianugo gị ga-alaka na dode ka anyị niile ga ahụ. Wayo. Emelege. Don't do that. Be a man. Anyị bụ ụmụ Opi, anyị amịrị na-eji ihe, anyị amịrị n'isi ike, ihe isi ike, anyị amịrị na-akụda akụta gị. Chianugo bugidere anyị ụzọ, anyị ga-amakwa anyị ọrụ. Ị ma agwọ gị ndị omete gị, ịhụgwọ ndị ibe gị, ị ma agwọ ihe na-ama ha ọrụ, ị ga-anọ na-eme otipe ma he ma gị ihe na-eme gị adị ụmụ mmadụ niile nọ n'onwe have memorable day. Today we go down in history. Chianugo Rory Jeko Ruzwa Nare Yem Kurigi.
mere m ike mere m ike Nyabu godi. Deje. Deje okwu. Ya, tangan begini dia. Dia gimana? Dia ada place. Dia mau draw ya mak, dia mau. Dia ada bagus lagi. Malaysia ada no. Big father. No. Big father. Big father. Anya bala we. Big father. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo ugbu a nke akụkọ ụwa gala ka m kwukwa n'uche m nke nji bụrụ mmadụ. Na mbụ ana m asị ka mkpụrụ obi ya bụ nwa ikorobịa onye nke rapụrụ zuru ike na ndokwa. ise wee na-asịkwanụ ndị ezinụlọ ya, ndị enyi ya na ndị ikwu na ibe ya ndonu dibenu. Ana m ekpekwe na-asị ka Chineke nna kasie unu obi. Unu mana anyị na-eweta ụdị ihe onyonyo a imirikiti oge ọ naghị abụ nnọọ ka anyị gosi unu ihe mere, kama anyị hụcha ya bụ ihe mere ọ na-abụ mmasị anyị ileba anya na ya bụ ihe ka anyị mara ụdị ihe mmụta ma ọkwanụ ihe ịdọ aka na ntị ole anyị nwere ike ịhụ na ya bụ ihe mere. Maka na anyị ahụla ọtụtụ ndị mmadụ ndị nwụrụ ụdị ọnwụ a, ndị a ga-asị na ha nọ ebe ha na-agba egwuregwu futbọọlụ nọgide nnọọ nọrọ ebe ahụ daa nwụọ. Anyị ahụlakwanụ ụfọdụ ndị mmadụ ndị nwụkwara ọnwụ yiri nke a, ndị na-abụghị na ha na-agba futbọọlụ. Ụfọdụ n'ime ha bụ ndị nwụrụ ebe ha na-arụrụ onwe ha ọrụ, onye ahụ nọgide nnọọ ọ daa wee nwụọ. O wee bụrụ ihe mere anyị ji wee na-eweta ihe onyonyo a ka anyị nyooke n'anya na ya ma tụlee ụfọdụ ihe ole na ole nke nwere ike ịkpata ụdị ọnwụ a. Dịka ọtụtụ ndị mmadụ ebe anyị nọ wee nweta ihe onyonyo a, ọtụtụ ndị mmadụ na-asị na ọ dịka ya bụ nwa ikorobịa nwere heart attack, ebe ụfọdụ na-asịkwa na ọ bụ cardiac arrest. Mana gị bụ onye na-ekiri ihe onyonyo a, ọ bụrụ na ịma anya ya, ọ bụrụ na ị bụ dọkịta, nọọsụ, ma ọkwanụ na ị bụ a medical practitioner of any type, ma ọkwanụ ọ bụrụ na ịma anya ụdị ihe ga-ebutenwu ọnwụ dị otu a, nke bụ mmadụ gbagide egwu futbọọlụ makwanụ mmadụ rụgide nnọọ ọrụ ọkwụrụ ọtọ daa ma nwụọ, deere anyị na ngalaba okwu ihe ga-akpatanwu ụdị ya bụ ihe makwana ihe ị na-eche na ọ ga-ebutenwu ụdị ọnwụ a. Deere anyị na ngalaba okwu, n'ihi na ọtụtụ ụmụnne anyị ndị na-ekiri ihe onyonyo a ọ ga-amasị ha ịmụta. Daalụkwa gị onye so ebere anyị sonye, ekelekwa m gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka oji, ị mara na nke oji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụ gị, nabata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne biko, ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo pịara m folo, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma. Ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma, ezigbo mmadụ. Udo dịrị unu. Are you looking for an interesting children's storybook? Uchenna is the perfect read. Dive into a world of mystery, adventure, and unforgettable characters. This book is so nice that you won't want to put it down. Uchenna, as written by Chibo Gomeje,
offers a unique blend of what readers are calling unpardonable and brilliantly crafted. It is now selling on Amazon. Buy for your kids and watch them ask for more from the author.